ana m anabata gị n'agba ọzọ nke crusade anyị na Kumuyi. Onye ahụ dị ukwuu, dị ebube. Ụbọchị taa ga-adịkwa ukwuu. Chineke ga-awụsi ike ya na amara ya na ndụ gị. Biko sonyere anyị. Ihe ọ bụ oge nke Chineke ga-eje emetụ gị aka n'ụzọ dị ukwuu. Asị m enweghị ihe rara Chineke ahụ ma asị m enweghị ihe rara Chineke ahụ n'omume. Lee amaokwu nke 13 n'ebe ahụ. Amaokwu 13, ndị a mụrụ ọ bụghị site n'ọbara, ọ bụghịkwa site n'ọchịchọ nke anụ arụ, ọ bụghịkwa site n'ọchịchọ nke nwoke, kama site na Chineke. Ọ sị na nke a abụghị nke dabere n'ọchịchọ nke mmadụ. Mmadụ na-asị achọghị m ka ị bụrụ nwa nke Chineke. Ọ dabere na ha nwa. Mmadụ na-asị ị gaghị enwe ojuju nke nzọpụta. Ọ dabere na nwaanyị ahụ. Ọ dabere naanị na uche nke Chineke. Uche nke Chineke nye gị n'abalị a bụ na ị ga-abụ onye a ga-azọpụta. Uche Chineke ga-akagbukwanụ uche nke ekwensu na ndụ gị. Uche nke Chineke ga-akagbu ọchịchọ nke nwoke ọbụla, nwaanyị ọbụla nke na-emegide ọganiru gị, nke na-emegide nzọpụta gị. Uche nke Chineke ga-akagbu ha niile na ndụ gị n'aha Jizọs. N'ihi na ọ sị amụrụ anyị ọ bụghị n'ọbara, ọ bụghị n'anụ arụ, ọ bụghị site n'ụzọ ọmụmụ nke eji amụ mmadụ site n'aka nwoke na nwaanyị. Nke a bụ nke sitere n'eluigwe, ma ọ bụkwanụ nke anụ arụ, ma ọ bụ ọchịchọ nke nwoke, kama site na Chineke. Amaokwu nke 14, lee amaokwu nke 14 sị okwu ahụ wee ghọọ anụ arụ. Ọ na-ekwu maka Jizọs n'ebe a. O wee biri n'etiti anyị, anyị kikwara ya otuto ya, bụ otuto dịka otu nwa nwoke amụrụ naanị ya n'aka Chineke. O jupụtara na amara. Mmadụ kwuo o jupụtara na amara. Kwụsie ya ike, o jupụtara na amara. Ma dịka osimiri juru na mmiri, otu a ka ya onwe jupụtara na amara n'eziokwu. Ị pụrụ ịbịa were oke nke gị site na mmiri ahụ ọ ka juru na mmiri. Ị pụrụ ịbịa were oke ị chọrọ, n'ihi na amara nke Chineke, amara nke Chineke ka bụkwa nke juru eju, na-eru eru n'ebe gị onwe gị nọ n'abalị a. Apụrụ m ịhụ gị dịka ị na-abịa, ị wee sị achọsiri m amara nke Chineke ahụ ike, n'agbanyeghị otu onye ọbụla ịbụ. Onye ọbụla nke na-abịa, ọ dịghị onye a ga-ajụ amara nke nzọpụta, amara nke na-eweta nzọpụta zuru ezu, ka eji enyere gị aka, bulie gị elu, mee gị ka ị bụrụ nwoke maọbụ nwaanyị ahụ nke Chineke kere gị ka ị bụrụ. N'abalị a ga-abụ abalị ahụ ọ ga-emere gị ya. Amaokwu nke 16 wee sị ya mere ojuju ya niile ka anyị onwe anyị nataworo, n'ojuju ya, njupụta nke ojuju ya ka anyị onwe anyị natara. Ọ na-agwa anyị maka amara juru eju n'abalị a. Amara bụkwa nke dị na-echere gị. Ojuju nke amara ahụ kwanụ nke ga-ebupụga mmehie gị niile, nke ga-ewetara gị mgbaghara mmehie gị niile, ka ga-enye gị nzọpụta, ka ga-enye gị ọṅụ nke nzọpụta gị, ka ga-enye gị amara nke a pụrụ iji wee mere gị ihe niile site na amara nke Chineke. Ọ nọ na-echere gị n'abalị a. Ojuju ya ka anyị niile na-wuru. Ọbụna amara na-esochi amara, amara nke na-esochi amara. Ị nọ ebe ahụ? Asị m amara nke na-esochi amara. Mgbe ị nwetara mgbaghara na ike nke amara ahụ, mgbe ọbụla ị nwere nsogbu nke ga-adị ka gasị na nzọpụta gị na-ama jijiji, amara ga-abịa ọzọ. Amara ga-abịa ọzọ. Ụzọ gị niile, ndụ gị niile, ihe ọbụla bụ ihe na-achọsi ike, amara nke Chineke ga-asị aka m nọkwa ebe a. Ọ ga-abụkwa nke bụ akụ na ụba nke ị nwere. O jupụtara na amara. Amara nke Chineke agaghị akwụsị akwụsị na ndụ gị. Ị ga-enwe ihe nke mbụ wee gaa n'iru, i wee nwee amara nke juru eju. Gaa n'iru na-eguzo n'ụkwụ gị. Anyị ga-ekpekọta ekpere ọnụ n'ebe a. Ịgbanwe ndụ gị, ime ka ị bụrụ onye gbanwere baa n'ebe dị mma na ndụ gị. Nzọpụta, mgbaghara, nnwere onwe ya na a ga-ejizi
ụdị ọzọ mara gị, n'ihi na ị bụrụla nwa Chineke, ada Chineke, ka ị bụ nwa eze. I wee bụrụ onye emere ka ị dị ike site na nzọpụta ya, guzo n'ụkwụ gị dịka ị na-eweli aka gị elu. Nna anyị, imeela n'aha Jizọs. Anyị na-ekele gị maka okpukpe oke ị na-akpọ anyị, nke ị nyere onye ọbụla. I wee sị onye ọbụla nke ga-ekwere na ọ ga-aghọ, ya mere onye nwe anyị, ndị a niile na-eguzo n'ụkwụ ha ugbu a, ha wee na-eme ihe ị chọrọ ka ha mee n'ime obi ha, n'ime uche ha, n'ime mkpebi ha. Ha na-apụta pụọ n'ihe ọbụla nke na-adịghị mma n'anya gị, dịka nkwa gị si dị. Nara ha ugbu a n'aha Jizọs. Mgbaghara ihe ọbụla bụ ihe ha mere n'oge gara aga, mee ka ha nwere onwe ha pụọ na akụkọ agwụ ndị ochie, na adịghị ike nke ochie, na mmerụ nke ochie n'ime ndụ ha n'aha Jizọs. Dee aha ha na akwụkwọ nke ndụ. A na-ekpe ekpere na mmụọ gị ga-agba ama nye mmụọ ha ugbu a na ha abụrụla ụmụ Chineke na ada nke Chineke. Ka nzọpụta gị mee ha ka ha bụrụ ndị dị ike na ndụ n'aha Jizọs. Imeela onye nwe maka ịzala anyị. Emewo ya n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Ọla ebube gị abịawo. Ihe ọbụla bụ nsogbu ị nwere, ihe ịkpa aka n'ihu, ọrịa ahụ na ihe mgbu ahụ, naanị were aka gị bikwasa n'ebe ahụ ma welie aka nke ọzọ elu. Aha Jizọs, aha ọrịa ahụ enweghị ihe ọ bụ aha Jizọs bụ nke dị mkpa. Aha ahụ kwanụ ọ ga-akagbu, bibie yoku niile nke ekwensu pụọ na ndụ gị n'aha Jizọs. Cheta ọ bụ aha ahụ bụ nke dị oke mkpa, aha Jizọs. Ọ bụghị aha nsogbu gị na ọrịa gị. Were otu aka bikwasa, were aka nke ọzọ welie elu. Mgbe ị ga-anụ emene nke ikpeazụ ahụ, nke a pụtara na emewo ya. Anyị na-ekpe ekpere ugbu a. Nna anyị, n'aha Jizọs, a maara na ịbụ Chineke nke dị ike niile, ka ịpụ onye nwere ike niile, n'ebe ị na-apụrụ m ihe niile. Onye nwe anyị, ndị a niile ndị na-ele anya gị, ndị na-achọ ọla ebube gị, ka imetụ ha aka. Ana m arịọ na imetụ aka nke ọla ebube gị ga-abịa na ndụ onye ọbụla n'aha Jizọs. Ihe ọbụla bụ aha nke nsogbu na ọrịa ha, ihe ọbụla bụ aha nke nrịanrịa ha, onye nwe amaara m na aha nsogbu ahụ enweghị ihe ọ bụ naanị aha Jizọs bụ nke dị mkpa. Ana m akpọkwasị aha bụ aha Jizọs megide nsogbu gị, megide ọrịa gị, megide ihe nkwarụ gị, megide ihe a na-apụghị ime na ndụ gị, ka a gwọọ gị n'aha Jizọs. Ka a napụta gị n'aha Jizọs. Onye nwe anyị, anyị maara na aha gị karịrị aha ọbụla ọzọ. Ya bụ ihe ọbụla bụ aha nke ihe bụ nsogbu ha, maọbụ ihe mgbu ha, maọbụ ihe ọbụla, a na-arịọ na aha ahụ bụ aha Jizọs ga-akwadasịcha ihe ọbụla n'aha Jizọs. Ana m ekposa ọgwụgwọ nsọ nye onye ọbụla, nnapụta nye onye ọbụla, nnwere onwe nye onye ọbụla, ka a gwọọ gị, ka a napụta gị n'aha Jizọs. Onye nwe anyị na-ekele gị maka anyị ma na ịzala anyị. Aha ahụ apụghị ịgha agha. Ekpe ekpere na ka imezuo ya n'ime ndụ ha n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Imeela na isonyere anyị na-agba nke ọzọ nke GCK kwa ụbọchị, ebe mgbasa oziọma zuru mba ụwa niile anyị na Kumuyi. Eji m aka na Chineke ezutewo gị n'ịhụnanya ya na ebere ya na ịdị mma ya na ndụ gị. Ọ chọrọ ịnọnyere gị ruo na ndụ gị niile. Ọ bụ enyi nke na-anọgide karịa nwanne. Ị pụkwara ịdabenyere n'ebe ọ nọ. Ezigbo enyi m,
obi dị anyị otu isi nọnyere anyị na-achọkwa ka ị na-aga n'iru na-anọnyere anyị. Biko sonyere anyị n'igwe eji ekwurịta okwu, igwe eji ezirịta ozi na www.gck.org/cwc. Biko nwere ike tinyere anyị akụkọ ọgbama gị, ihe ahụ ị chọkwara ka Chineke mekwara gị, biko tinye ya ebe ahụ, ma sikwa ebe ahụ gwa anyị otu obi si dị gị na ọbụlarị ihe anyị na-ewetara gị kwa ụbọchị a na-akpọ GCK kwa ụbọchị. Biko Chineke gozie gị dịka ị na-anọnyere anyị. Imeela.